chi o na-echebuka na n'ụwa ụbọchị amụrụ dike na mba ka amụrụ ibe ya mana dike na abọ ofu ga-aka n'ibe ya nwanne m na osi na akara aka onye na-eme ya cheta chi o na-echeta chi o na-echebuka na n'ụwa ụbọchị amụrụ dike na mba ka amụrụ ibe ya mana dike na abọ ofu ga-aka n'ibe ya nwanne m na osi na akara aka nwere wee gbuo onwe ya chela oge gị mmadụ na-abọ n'azụ ọbịa obu onye ga-azụnarị mmadụ na-abọ na-agba mgba obu onye ga-ejide na-aga makọlọ na akụkọ maka na enu ụwa anyị nọ n'ime ya onye wiche ọna na o nwere onye bịara n'enu ụwa wee wie forever enu ụwa anyị nọ bụ onye wiche ọna mmadụ na-agbagoro akwụkwọ n'obodo oyibo obuke bụ Chukwu na-edu ka ọzọ bebe anyịlọ Chukwu gbagoro akwụkwọ na London banata Nigeria wee chọrọ ọlụ banabọ wee nweta ọlụ wee lụba ọlụ balụzalụ mgbarọ na-abọ weta aka na nke tọ ewere chọọ ebe anyị Chukwu n'ọlụ na-emerọ nta na-emere imo ebe anyị Chukwu wee kwaba alele ewetara aka na mgbara ise obodo wee jụwa na mmadụ na-abụ n'egolo akwụkwọ n'obodo oyibo mana ọ bụ Chukwu na-edunya na-eme ọbụma ma balụzole n'enu ụwa anyị nọ n'ime ya onye mere ikenyọna onye mere ikenyọna n'enu ụwa ba ya ọ bụrụ onye ọ dịrị mma tata ka ọ na-adịrị echi ọ bụrụ onye ọ dịrị njọ tata ka ọ na-adịrị n'echi ụwa n'oge onye na-echi ya ụwa onye na-eme cheta chi o na-echeta chi o na-echebuka
oyi ya obe ọ na-agba ọ ga-amaka ebe ọ na-eje ekpere buru baịbụl n'aka ọ ga-amaka wee jụba anya ebe anyị chukwu kele ebe na-alụzi abụlị m oyi gị onye gị na anya agụgọla akwụkwọ nọ na-eme ọbụma nọ na-agba moto dị mma ebe anyị chukwu wee kwaba alịlị ọ na-akwali chukwu ijego n'ọdị n'ogwu ijego n'ọdị n'ogwu onye gafere nwe mba kedu ibe mere mmadụ ji abalị chukwu mba ijego n'ọdị n'ogwu ijego n'ọdị n'ogwu onye gafere nwe mba jesi ebele were nata motili izu motili ọnwa ibe chukwu na-eme ya bụ kọmpini ebe ọlụbụlụ ọlụ wedetele nye akwụkwọ wesi nye agha nata na badị sọrị abayọle nye ayịyọ arụ niile n'ebe a chụrụ ya n'ọlụ na aba akwụrụ onye ụgwọ ya kwukwu onye compensation ego oyibo wee karịa anya alụ o wee bụrụ ego na iwe n'ebe na be nne ya lụsụ na lụsụ n'enu obodo kwala anya aka ego oyibo na-ejelele eti ego na-ejelele etija ego bụ mma ego bụ njọ akụ ezu mba akụ ezu ụwa o nwere onye bịala ụwa wee forever onye wiche ọna onye wiche ọna chibu kọsọmasị chiodozie aka mere n'ịdị mma oliholi na Nnewi aka kpuchi ọnwa na Nnewi oji motemogo oyoma mbani anne m ụlọ oyi m n'otolegwu na ụmụnne m na Nnewi na nna anya bụ lechi Eric aka mele yezi papa nya na nne m ụlọ nya bụ lọlọ Monica aka mele yezi mama no ya dele ye mama ma company kwulu company ya ka anyị ji malodo anyị alụze na Festac na Lagos State anyị ga-abụlili Rose Beer Hotels and Garden Nigeria Limited ibe anyị ji malodogwu oji mata mago nwanne nke m oju na-eme ogo nwanne nke m holi na Nnewi eze ego na South Africa niile oyimomba nyasi m kenelu
n'anya nwanne ya ọbụlụ n'anya Chibuchukwu Nwando Yemi ọnụ aka mele ego igwe na Nnewi anyị ebula ekene anyị ebula ekene oli na Nnewi aka ekpuchi ọnwa nke dị Nnewi nyesi m keneli nye Tony Nwunigwe ọnwa dị n'Igbo dị n'oyibo ọnwa obokobo Tony Nwunigwe nyesi m kene Chivarosius Ikekwu ọnụ Bishop n'Ozobolo Ebube Chukwu ụzọ n'Ozobolo na-ekwusigo ekene dịrị ya Chief Nkwado Onyeka dara Ebube Dike n'Ozobolo onye ọma ekene dịrị oyim Chief Fidelis Nwanya akanze ebe ndị Igbo n'Ozobolo onye ọma na ya dịlụ nụ mma deribe mere mmadụ dị abalị Chukwu